Son, please come, come. This thing is pulling. Come. What happened No. to it? Something is touching my body. Did I not get Aka gị na-ashock m ashock. Hi. Hi. Are you touching my behind? Maazị aka ngwa ụlọ itigara aka ọrịa m mma na. Hey, aka gị atọọla nke nwoke abịaghịkwala m nso bụ iti nsa. Come, come, this side, this side. Put hand. Put hand from here, then pull it. Ozelu, ozelu, ozelu. Hey. Na ị metụrụ m aka n'ọnụ ihe. Eh? Na ị ga-aga imetụ m n'ihe a m laliri alali na. Nne bịa nọrọ ntịrị m elu ha. Mary, Mary, Mary. Mary, go and attend to those people. Ay, aka Mary kpara m mgbe ahụ m niile eguzola ọtọ. Ngwa, nye ya script. Eji m script read n'ọtọ. Okay.